boss, you do no. One name, you will man him nature. I have family am all of it. Or you kind of him. It's about one party, the church will come, man, my heart, the family. Mom! Mama! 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 Mama even in that. Eh? See what you? Malaysian by no one, I bet one man. Betu cool. Betu kim. Ah, ma forgive am. I go betu. Akado. Ma. Oh, betu. Osu. Oh. Abraham night boss. Abraham night. I have you looking well. Is Lagos Lota? Hey! Abraham night. Come on, I can have you back on night boss. Look at 5-2. Oh, the boy by Nasiana. The other man about 1-8. Yay! I put a ball money really 4 o'clock. I am with the Bini from Bini. After that, same guy about it. From an entire oh, better. Here I would look out nice and I got a road and I have to cause a thought. Mamma also I have 5 hours. Lagos are 10 longer. Lagos are after it. My man with double money. Okay, I'm begging. Oh, you got any more? I got you one. Never any more. I got you one. I'm with them more. Now you don't know why you didn't know my manager, eh? I'm not going to make woman. Why am I able? I am more. I get in. But you go check. You wouldn't wire. I can't put them. Stop my any more. The one of car. None. I mean, by near fight. Let's do that. Don't do my young son. Hey! Sanitizer kwano. Mwayo. Mana Ana hii kwa ngase mama na huko. Hello tumwa gishiri no lota. Ikwe hunu ko ori eri. Ko sagodi nke wa ho. Di duru ya no were ma chu fi pa no lo. Ori kwa no mota ahụ. Kene ka ihe na adịghị mma. Kene na adịghị mma. Kene na adịghị mma. Na wata kresi ya nọ ebe ahụ ọ nọ ya lọtala. Ya buru ọrịa ndị goro.
ataba n'obodo ebe isi mmụọ hapụ ya aka adịghị n'ihe ọjọọ ama m gị nwere na onwe gị ma na ndị WHO na ndị federal gọọmenti onye ọbụla si mba dị iche iche bata n'obodo na a ga-eme ka ọ nọrọ na kwarantaịn abalị 14. amacha m ihe niile ndị na-akọ ma ya mana kwasị onye bụ ya na ọ na-apụ ụkwara ọ ga-anọrọ ebe a ndị ọkachamara n'ọgwụ na ndị dọkịta ọ nọcha amara ma ahụ ya ọ dị ya mma ọ ga-eji wee soro ndị ọzọ na-egwu anyị biko metụ nna metụ ama ka m gachitụrụ gị nri ga-eri ebe a ka ọ ga-anọ ụbọchị 14. Akoroka adọọla n'olekwenụ nwa m pụtara apụta metụ jisi ike nọ na nwa m ọ ga-adị mma ka m gachitere gị iri nri ekwuchala m ihe m na-ekwu na otu a nkwuje ka ọ ga-adị abalị 14 ka nwatakịrị a ga-anọ ebe a ebe o si zuzuru si mgbago gbadata ebe a abalị 14 tupu m akpapụrụ ya ụzọ akpapụrụ ya ụzọ maka vaịrọs a imeteghi ya biko nọ gbapere n'anyị ọzọ ka ọ pụtakwa na at least ka anyị na ya n'okwu ahụ a karịchakwala anyị biko nọ kedu nke ahụ onweghị ahụhụ a na-ata ya onweghị ahụhụ a na-ata nwatakịrị ọ maka ndụ ya ka azọkwuo ọha na eze ndụ ka azọ ndị mmadụ ndụ maka ọrịa a na-akpọ virus ihe anyị na-akọ akụkọ ya ọkwa onye isi obodo anyị prezidenti anyị o mekwara ya mgbe nwa ya nwaanyị si obodo oyibo gbadata ọ gbachiri ya abalị 14 ọsọm wee onye na-eme ekwere m ekwe wee onye izizi ga-eme ya ekwere m ekwe ọ gbachiri ya mana n'ebe ahụ ime otu o si leta nwa ya nwaanyị bụ prezidenti onye na-akpa aha onye isi ala nwa ya were hụ nri nwa ya wasa ha ahụ nwa ya erighị nri ọ ga-anwụ ya nwa ugbo asị na ọwa ọrịa gburu ya ọ dị n'ime otu ahụ nna di m biko gbapụ ụzọ ka nye di m nri leke mgbe di m batara mụ na ya gwabeghị m okwu okwubeghị m ama m ihe ike mee biko nụ Grandpa, biko chọọ m ka ihe ọbụla mee nna m biko anụ m ayọ ga chọọ m ka ihe ọbụla mee ya biko ka anyị na-etinye akarị ọgụ biko maka nwa nwa ma ọwụ maka ya ọ dị mma ka ebe nri ya ọ nọ na kichin amagwa m otu mmadụ ga-esi nnọọ ọchịchị ebe ọ ga-esi lọta lọrọ n'ụlọ mpa ya lọrọ n'ụlọ nne na nna ya ya wụrụ problem mpa elegaghị gbachite m ụzọ biko onye ọla nụrụ olu m elegaghị gbachite m ụzọ ama akụkọ ụzọ anwụ m ebe m kwesịrị ịnwụ m lọrọ n'ụlọ mpa mewere m tọọ m nga ele otu kawa ihe nsasa na m bịa kwa gịnị mpa mgbe ya mgbe ifere kena m iwe some 14 days agaba aga shi na akpa m o mpa abanyekwa shi n'ime ụlọ nyoshi m kwuru ahịa ele ndị ọzọ kwere mpa ya bụ ọdị na a na-ebutere m iri nga mgbe m chọrọ ka aha ibe ihe ekwu odidi ele ka ọ na-etu ekputu ife ebutere m iri aga ibute gwere ebute obere ihe abataka mgbe o mpa ọgwụ kwesịrị ịbatara nga onye ma ya dị mma ya meheme ya o onye ma ya dị mma ya mee ya o Ihuọma Agnes ka bịa ga meeting. Isi ga-ebe meeting. Nna anyị ga-eti na-agwa gị
ịhụrụ nwa m ekpochiri n'ụzọ ile emet kpochie ya ụzọ kemgbe abalị 13 13 days ọ nọ n'ime ụlọ biko were nwayọọ egosi mpi ahụ maka kpọkọ ebe ahụ ozugbo ya nọzila gbachere nwa na onwe gị ma na gọọmenti etiti si na abalị 14 ụbọchị 14 taa ụbọchị 13 eziokwu ibu na ọ fọrọ otu ụbọchị ka ihe na-akọ agbatara ụzọ ya ntị niile na-akọ oge gị na-akọrọ ya ihe na-agba gị nye m ji ọsịsọ ọgwụkwọ na nna chinyere nne dị maka busi gị ọgụgụ kparịa gị mba achọghị m ịkparị gị ama m ihe ndị a si n'obodo a ga na-eje mba na-ekwu onye nwere enyi ya ebe na-oge ihe nyụrụ dịka ụkwara nta ụkwara azụzụ ma ụdị ọmụma akpụrụzi nta ọpụta na ụkwa ya ga-ejekwa nne gị maka nta dịka ya a ga-anapụta ya ugbu a ọ ga-apụta gee ntị metụ ga-anọ n'ime ebe a abalị 14 nke a bụ abalị 13 abalị 14 mbegbu tibara n'ime ụlọ ruo ụbọchị a ga-akpọpụta ọ nọọla abalị 17 ruo ụbọchị a ga-akpọpụta ya ọsị wepụta m otu abalị ka ọ fọ akpọpụta ya unu chere ka ọnụ ụzọ ka anyị mara nọ nwe ihe na-eme metụ biko ka m gwazi unu nke eziokwu eluola m ki ya echi ka m ga-anyụpụtakwanye n'ime na gịnị egodi nke ahụ gịnị ya ọgịnị ya geti na gbagị nweghị ebe ọbụla ị na-aga akpa ihuru ki ya ị ga-enye m ki ahụ nga amapere ya ụzọ pụtara ịka gịnị virus ka virus enyime ka virus a ga-akpọpere anyị ụzọ na akpọpụ ụzọ ka virus gbuo unu di m mma metụ m amaka gị nnọọ ịnụkwa anwakwala anwa enwekwala ihe nwela na-eshi gị n'aka ụkwụ ga-ahụ gị niile emesa m na ha ọzọ achọghị iyi ga-ewu mana mụ na-esoro wee sọpọtụ ife grandpa na-eri nwa m chukwu gozie gị o so na-ayọ maka mpụta gị grandpa ka o si na chineke gozie gị chineke goziere m gị chineke n'ime na kpụtara m onye ga-ekwuchitere m ọnụ onye akwuchi onye ịhụrụ onye a ya ekwuchitekwa ọnụ ụlọ na-abụ okwuwa ya ọkwanụ m n'ime nga elughị m elu unu ewere mma m isi n'ime ụlọ ahụ mụ alọtakwara na ụlọ asọ nke ụlọ gbagodo nkịtị maragodo ka metụ lọtara na ka ụlọ mara ka o si kwado ma ọ kwadoro ọfụma ma ọ kwadoro ọfụma unu ewere mma kpuo m isi nga ahụ ma baa n'ime nga ahụ ụlọ a na-anọkọta ụlọ nso ka ụlọ bịa n'ime ụlọ ga mara ma ọ kwadoro ọfụma ma nọrọkwa nga ahụ everyday ụbọchị niile enwe nnọọ achọọ m ihe ọbụla ga-ewe m iwe achọọ m ihe ọbụla ga-ewe m iwe iri ụkpara anụ m eri metụ nwa nke na-ebe akwa na-eti mkpu na-arịọ biko ọkwa ihe ji na-agba mbọ ụtụtụ ehihie n'abalị na-ebutere gị ka iri juo afọ ele ụdị iri ji afọ m ga-eri ji afọ na anọ m n'ime ụlọ nga ahụ otuto ehihie abalị otuto ehihie abalị otuto ehihie abalị otuto ehihie abalị 14 days nọ nga ahụ na-eri nri na-anyụ mamịrị anyịshi 14 days ga-esa ahụ dị m mma ị ma na ahụ dị gị mma karịa mgbe afọ ịbata ome ọlịa eziokwu nwa ya bụ ihe ga m ịhụnanya ya anya ruru ya ala ahụgo m ka isi wee kwado ahụgo m ka isi wee kwado mana aga m agwazikwe n'unu ugbu a ka m nwa si wee kwado ịghọtago unu ga-ejikọtezi ka m kpu unu n'ime nga ahụ ka unu mara otu ahụ reme ka m mara ma unu pụta ahụ ọ gara unu mma mgbe unu pụtazie mụ agwazi unu ka m si wee kwado mgbe m si n'ime nga apụta anwakwala nwa gị si shi nga ma nne gị ma gị na nne gị unu ga-ehi nga ahụ 14 days na-abịa abịa na ahụ ga metụ gịnị agakwụkwọ dịka gị metụ papa obi adịghị m mma ịgwa gị nke wee eziokwu obi adịghị m mma eleke m ụdị mba ka m nwechi mgbe
mgbago lọta n'ụlọ nga ana m echere onye ọbụla ga-ewere n'obi ya were n'obi ọcha na ọkwa apụta nnọọ ha ọgọm sị m na ya lọtala gbamba mara ihe mere na ebe ewuri isi mmaga n'ime dọg asị m na m nọrọ ga 14 days rum unu magwara m isi unu akụchi unu emechi rum emechi unu ewere m isi makpoo n'ime rum na-echi achụpụrụ mmadụ ga-esi m na mmecha m dị hapi nsogbu anọ mana ihe niile anyị na-ekwu onwe ka o si gbasara maka ihe m mere ma ihe anyị mere bụ ihe gọọmenti etiti bụ federal gọọmenti si ka eme onye ọbụla si mgbakọ gbadata ebe a ka akpọchie ya abalị 14 ka mara otu ahụ ya dị mara ma okwu virus a na-ekwu okwu ya ihe anyị mere ka ewee zọọ ndị mmadụ ndụ mụnwa dịka ezigbo mmadụ ezigbo onye obodo Naijiria ihe mere ihe kwesịrị dịka ịkwanyere ọwụ ihe ya ji mere ọ ya ka i mere ọwụ mụ na gị so mee ya ọ ya ka i mere ka e wee zọọ ndị mmadụ aka m anụkwa ya gọọmenti etiti okwuru okwu ma gọọmenti etiti ekwu okwu dị chefuru na gọọmenti etiti na ọnwụ ndị anyị mere okenye ka ọrịa na-aka ejide were pịwa ha anya ichefuru na ọnwụ awụrụ na si na-amawa mmadụ isi nnọọ n'ime rum ọgwụ maka ekwesịrị were isi ma n'ime ijezi were mụ n'ime ụmụla ichefu m lọtọ na ewere mmaba n'ime ụlọ o meghe ya ekwu aka ebe ama na nwa onye okenye nne gị bụ onye okenye ndị okenye na-abụ amụmụ ịmara na ha arụ ọrụ agụ egbu ụsọgide nye we okenye adịghị ka ụmụ okenye ụmụ okenye n'anya gị mba ya jiri efe na ịta ha sị adịghị ka ụmụ okenye biko ọgụ mụ gbara ọdị gaa Juliet ha ba ahụ ha oke ewu mmakwu juju isi agara mma okenye gaa butere na akpa lebe mmadụ abụọ kwesịrị na omezu ụzọ ha na Chineke nyere 70 years na awọ ihe ọ ga-anọ n'ịnọ 71 years onye ka nọ 69 years afọ ka agafere ke nwere otu afọ unu ga meju ụzọ unu na Chineke mara na oge na-ada ọ na-alapụ onye nwanyị ara nwa eme nwere shuga nke na ochiri nga enwere nzu ma ọ wagbu ilu itiri elekwe ndị na-aja agacha eze ka ha mewuru shuga pịa ọchị glaasị ihe Christmas ihe otu m shi kwado n'ọlụla m lụ so ihe mere n'ụwa ụnụ ga-apụ na eke mgbidi gaa zụrụ ka unu ihe otu m shi kwado awụrụ ma bred shut up ọ bụ onye taa bred ya nwụfuo mana ntụrụ isi gụgụla di gị na ọdụwa na ụmụaka just iru gị na mpa unu mmega ihe mgbe unu ụzọ nwụọ ihe m ga-eme unu na-agala ike agwa next month with December next month with December mama jigi nye basa na church give ya game just were gi keko togi with ta ko o ta ge se jigi aka me jigi ye go do yin no tu before ge were anya yin itu baba ke wo nna e mo na ne o ma ke slave ile unu jara o ga atuta bread me to so ta kwa bread Honey, there you Gaba hini banaka na nkiba n'ihu irini. Papu na iricha gị ikpuru.
ị na-anụ maka ihe ndị gọọmenti etiti na-ekwu ị nọ na-asị ihe ole ị na-eme gị fụcha aka ụkwụ na ọnụ ekwukwu okwu si onye ọbụla maintain ihe a na-akpọ social distance. Social distancing kwa. Yes. Biko ma ọ na-awụghị taa ichi iri ya na ọnụ chọọ ka onye ọbụla rie ịkpụrụ traka gị gaa fa ga rie ya ịkpụrụ traka gị gaa ndụ ga rie achọọ m ịkpụrụ ya gị nọrọ achọọ m ibute ọrịa m na-amụ otu oshiga biko Enweghịla ga-azụ. ihe m na-ala azụ maka ihe m gwara gị a na-akpọ social distance arụrụ na-achọ ka m rie na-erie ya Agnes gị na Juliet nwa gị arụrụ na-achọ ka m rie ya rizie emetụla m aka anyị na-anụ ntị dawa gị ọnụ ọgịnị ahụ gewa gị ngwa rie imetụ m aka ọzọ there with you emetagwala m aka iji binye m nje nri ọzọ ere mmanya ịga skuul gị gba 32 out of 30 even gị ede ha karịa onye a na-ewetabeghị na skuul nri ọkwa 2 bags of loilo ya gara na gị n'ihu Julius Berger ngwa rụọ road wụọ ya afat rụọ ya enwere nke ọzọ ebihere mmanya daa di ọ gị hụrụ gị mere na mpa gị rie ya Bishop Obinna Onye ga-akpọkwanụ nka. ruo anụ mere Nwa m, nkwala aka gị. Chepakala m. Ịnụ na nwa Maazị Festus ka ezi ihe a na-akpọ metụ sela ịnụ ya na ọ batara obodo a. Anụrụ m ihe ikwu nne anụ m na-akpọchiri ya n'ime ụlọ abalị 14 maka ọrịa virus a na-agagharị nne. Akpọchiri ya ntụ n'ime ụlọ. Kpọchiri ya n'ime ụlọ abalị 14. Kedu nke bụ na nwoke amasị ebe o si lọta ọ kperuo ya ala be nne ya akpọrọ ya kpọchie n'ime ụlọ? Nne ọ maka na ha nwere igwe ha ya eji wee nyepụta ma o nwere ọrịa virus a na-ahụ ya mere ha ji kpọrọ ya kpụkpọ ya n'ime ụlọ abalị 14 enwe ike chọpụta ma o nwere ya. Ihe nke a dịkwa njọ na ntị kpọrọ dimkpa mmadụ kpọchie n'ime ụlọ. Nwaanyị gbuola m ọ gịnị ka ihe chọdụrụ m bịawa ihe biko lawa ka ndị eleta ihe si ekwukwala akpịrị ogologo lawa ka ndị eleta ihe si Maazị Festus nwanne ma ndị Igbo sila na onye ọcha ahụ ọ zụrụ ga-ahụ onye ọcha ebe nwere na-achọghị hụ m wee sị ka m bịa hụ n'oge ụbọchị taa jụkwana gị ka ị mere. Adị mma ezigbo enyi m Udo ọ bụghị na m achọghị ịhụ gị mana enwebeghị m efe maka ọkamgbe nwa m nwoke a metụsala si obodo si bata n'obodo a enwebeghị m ezumike nsogbu ka nkụ nkịta ka ị kwuru n'eziokwu na ihe mere niile abịabeghị bịa hụ m na ọ maka anụ na azụ o butere were bịa na ọ ya wụ ihe mere niile abịaghị. Lele Udo anụ na azụ butere ọfụọla anụ na azụ na bred metụsala nwa m ọ dịghị ka onye ga-ebute ma azụ na bred na ihe ndị ọzọ
Metusela. Aki a na-eti taa. Metusela. Festus oyibo ka agwa ha ga-emu ihe ogologo. Agwa ha ga-emu ihe ogologo. Mana ihe awụghị m na-enye na-azụ ụmụ na-elebara ezinụlọ anya. Ọ gaghị eyi m, ọ nwere ike wụ nọ nne ya. Mana a na-adị mmadụ na-aba amụ nwa. Emetụla maka ebe ọ bụ na ọ batara o nwere ike oge gbu ya maka sị ndị nne nọ na mgbago ebe a. Mana agbachiri ya. Ọ sịrị na mkpọchiri ya. Ịkpọchiri ya mana ụbọchị 14 ka ihe gọọmenti kwụ nwekwara ihe WHO mezuru nke ahụ ọwụma onye na-eme ihe nwaanyị m achọghị asị na ọ ga-abalịrị kpọchie m ya o kwenọrọ ya abalị 14 ka ahụ ya kochie abalị 14 tekwara anya ahụ mana ọ dị ka onye nọ n'ụlọ nga ihe mere nọ na nga alawa ebe ọ bụ na m bịara echere m ma nwere bred nke ụnụ tafọrọ ka inye m ị na-akọrọ m na obu ọrịa ka m gaa ka anyị ghara na iburu ọrịa bufe ezinụlọ ya were nụ bred Metusela ma agaghị bred Metusela nwa ga ahụ kwa ekperi ma ihe ji wesi na onye ohi ga-amụta ndị onye ohi mba ọ ga-ahụ nne ya ma m ịghọta ga-amụta papa ịghọta nne ya. ị ga-awụ ịdị m ya n'ahụ onye ka gbara gị biri na ketụl ebu butere m gaa wega ihe n'ime pọket bụ butere mmiri ịnọkwara gị bịa gị n'otu gị mee ka onye ma ihe atara m ahụhụ gị ide m ga kpọta gị gị bịa ga-ezuzu enwere ọkụkọ ị hụrụ nga ịgwakwa nna m na mmiri agbọfuru ofe ịgwakwa m na mmiri agbọfuru ofe ịgwa m na mmiri agbọfuru ofe ahụ gị nwụrụ emechaa na berian gị ụmụnna gị bụ ewu abịaga ha ejicha kret na hiro abịaga nga ahụ gị nwụrụ ọgịrị gaa ụdị iberibe ndị ya ị na-ezuzugbo onwe abịa m ngosi na ị chọrọ iwere aka gị na-etinye n'ime mmiri ọkụ gbọrọ agbọ chọọ ka aka gị gbochia ị chọrọ igbu onwe gị egbu matakwa na ị ka akwụghachi mụ na nne gị ego niile anyị ji wee mmefuo n'iche ịkwụghachibe anyị ị ga-adị ndị ka o kwụghachi ya ị mara aghọta m ihe m ruru ji gbara abịa ọga na mmadụ enweghị ike were mmiri ọkụ si sanitaiza aka ya ọgwụ na niile timụrụ ọp were m kwakpo n'ime nga ka m were n'aka m nyere onwe m aka ka m were ibute nje ọ bụ ya nwe ihe ọjọọ ịsanitaiza onwe gị iwere mmiri ọkụ sụrụ asụ tinye aka n'ime were ụkwụ tinye n'ime ya ụkwụ ụbọchị kpụchapụkwa n'ọkịka ihe a ga-emezi ọ na oke mmiri ọkụ a manye dị Agnes ogene onye ọla n'ọrụ onwe ya onwe onye ọ gbasara enwe onye ọ gbasara metụ ọ gbasara anyị ụlọ nwere ike ịhapụ m aka ka m chịkọ onwe m ka m si wee kwado biko pụta mmiri ọkụ echekwara ukwu ebe ọzọ enwere ike isi nga hapụ ha mewere mmiri ọka na gbuo gị na mere oge ahụ na anyị bụkwa gị na Ende ebe a ọ na-abịa ma enwe shop na ọ na-agị ojem chenji metụ metụ mara ibe Amechi metụ kama ịbatara akpa abatara m ya 3 weeks ago echiri m mgbago Chineke mgbago elelekwere gị ele ma ịbatara nyochara aha gị agbakwara gị isi na akparatin mụmụrụ na onye ga-amụ ibe ya isi na kwarantin mụ ha lọtara alọta m otu m chekwa agwado ọkwa n'ọnụ a ka a ga-amụ isi na kwarantin ịma metụ mara ibe ọmụ elekebe gị na ka iri otu na bọda mụ na anyị n'ọrụ mụ na ndị otu ebe dore moto ebe a
Ma ba ta kan zo recharge card. Ka se na na gbago. Oh ai wa do re. Ndo no n'ime. Okay, the se na na nga. Oh ai wa. Ba ta kan were card, won aja ma ebe o ti dishi. Bia we dey wa. Oh, so we want to teach here for money. Because we na maka ka mu kisu ni. Ko no do no ko wara ga ina ro. Ọrụ ndị na-achụ maka ndị a na-enyo enyo dịka the virus. Nwaanyị Igbo na amaghị na quarantine. All TAXFORCE kwenu fa ka so yin. Aga ma ro lora o. Chiri so na. Ama ro lora. Meto kama be kuburu won n'okwu na. Kamara ha ga-eme. O no ye ga-ewe shi, o ga-ewe shi. Mara me mewe. Mbatawa. Tawa. So wano, kam se bara yoji. So ba de. But just So ba no. Biko nwa nya gwara utan ka de ma nda na chi. Kamba mzu nwa ya so ku ama mo ga na azulo ga ja. Kama be ya change. Mana yesi ye m na ala hale nwa ba mu. Say madam. Mcha ga he mure ku ofubere. Change m 30 naira mcha ga. Emesekwana aka ọ gịnị aha gị nọ ịmakwụ m Oluchi ihe na-eme adịrọ mma. Ihe na-eme adịrọ mmanụ. Ka menu ma kọọ ya na-ekwu okwu ya virus a. Ọ dịzie ka ọ na-abịghị ka ọ bịa atọ. Ihe na-eme adịrọ mmanụ. Ya bụ n'ọnụ otu anyị si emebunu. Ya adịrọ mmanụ. ị ma ihe na-ewe m iwe n'ebe ị nọ ada agwago ka ịda anọ ha na-agwago okwu ihe a ka ị na-eme kemgbe eri oge mụ na gị ji wee mara ka ihe ịnụ ha iwu a ndị gọọmenti tiri si onye ọbụla nọ yibịa onye apụ n'iro onye niile ajụrụ m ebe niile na-egbusi ndị mmadụ ịhụghị iwu ndị gọọmenti tiri si onye ọbụla nọ yibịa ka ịhụ ha ndị TAXFORCE na-akpagharị na-ebukọsị ndị mmadụ chọọ ka ha bụrụ m abazina ụdị mbe ya na-aba biko agwazina m ya wetu obi ọ bụrụ na nna aba mba ọ bụrụ na nna ewe iwe mana ihe m na-ekwuru ihe a bụ ọ bụrụ otu a ka anyị si emebunu ịma na otu o si adị na ịma ka anyị si erikọ aṅụkọ anyụkọ emekọ ndị ọzọ ịma ịnide ịgwa gị agwa ịkwesịrị nka ngwa gị ịma nke ahụ nsogbu adịrọ aghọtara m ihe ị na-ekwu nsogbu adịrọ anyị na-erikọ na-aṅụkọ na-amịkọ ntụ anyị si amị bụ mbụ mana ị ga-echere ịmara ndị Igbo si na onye ndidi na-eri azụ ukpo so mgbe ọbụla ọ ya ji wee laa ọsọkwa ya bụrụ afọ abụọ ruo afọ atọ anyị ebido nga anyị kwụsịrị ịmana ndị Igbo si na ụra ga-eju onye nwụrụ anwụ afọ so ụra ga-ejukwanụ mụ na anyị ekwogidekwana ihe oju anyị afọ andị so ndidi ka ị ga-enwe ọla anyị ebido nga anyị kwụsịrị a na-akpọ m oku n'ụlọ ka ndị eza ndị nọ n'ụlọ o mechaa anyị ekwube ịnụ ihe m kwuru ka ọ dị mgbe ọzọ ịnụ ka ọ dịba Oluchi Oli Chineke mekwa na onwe egbukwanụ m o ya virus emekwanụ m ewu Oluchi Oli Madoga. Achom. Beto. Oh, yeah, no, me way. Let go the embarrassment what here. If I want now. Ele ko ni ka. Ele to ya ko ya. Ele to se mula ke se pata no gesha ke. Ma bo ka ke sunu goshi. Ya nti ma gwa gị. Emene wola nala. Ana ma wo gị n'ala. Mana ọ ga-aka mma kama m ga-anwụ n'okporo ụzọ m la n'ụlọ m ga-anwụọ. Awụrụ na-ediri gị dị ka bịa gbuo m ọ ga-awọk. Ele ka m na gị nọ n'ime keke amụ ichere. Ichiri gbu m. Ị ma ihe megeni. O wee nube na ntị. Ka ihe ube n'anya. Chiri maka oburu uzene mmapụrụ. Oburu uzene mmapụrụ. Ịkpụrụ ya oburu uzene. A suspect ya na ngị. Chiri ometo. Enye na ego ka igbuo m bọtọ ga-awọk. Chiri azụ ha ga-eme ha mmadụ. Azụzụ me ga-eme gị n'ụlọ gị. Ọ bụghị na mmadụ na gị were azụzụ. Gị wuru ujere mazụ everywhere. Achọ m. Amaka mpata go. Ama moto ishi amam ka isi kwado. Ele ebe na ga achọzụ m egoro onwe m. Ga ba na kike akwala m gwa. Ga wuru be ma gị ba na kike ahụ gwa. Oge
asị gị kpọta m waka metụ ebe na kịta ahụ ugbu a m kwụrụ ụgwọ ya mba achọ m ihe ọlichiri gị bịa gị chikwukwu gị kwuo ya bịa nọrọ ebe ahụ ị nọ just nọrọ ebe ahụ ihe ọli na-ekwe aga m naanị ya enwere ha na-akpọ social distance. Enwere complain nwunye gị bịara bịa nye m maka gị. Nwunye m? Ee. Metụ ụnụ ka dị young gị na nwa gị dị na nwunye gị ịdị na-agba onwe ụnụ ọtịnị enidiri m grandchildren, achọrọ m grandchildren. Ụnụ na-agba onwe ụnụ ọchị ka ịkwa nkunu ga-esi mụtazie ya bụ nwa mụọna m grandchildren ọwụ kentị m agwa gị ihe ị na-eme adịghị mma. Biko gaa nwunye gị nso ka unu nwee ike mụta n'ụmụ gị na-eme ihe a nwunye gị nwere ike ya gbawa n'ama ya gbakwa n'ama ọdụ nwa ga-epekwa akwa kwụsịkwa ya biko. A na-ekwe ịgba n'ama ya gbanụ n'ama na mba ya chi ịgba n'ama ya gba n'ama ma ya wee gba n'ama ka ya wee nsogbu ji atụghị ahụ ya chi ịgba n'ama ya gba n'ama ị hụrụ n'ọrịa sọsọ mụ onye mụgodo otu m si kwado ndị ọzọ ama mana ofu ihe m chiri ime ka ị mara na awụ ịchọwa ụlọ m gawara agawa lawa hụ nwaanyị m nga ọ gbaga na ezi m gwazie ya otu m nwa si kwado ịgwa gị nke eziokwu. A na-ekwu maka onye ọbụla ịnọ mfa onye anọ na nso gị nọrọ ebe onye ka ọzọ kwesịrị ịnọ ebe asị onye anọgidere nso gị sị m na m gburu ohere a nọrọ nwaanyị m nso ihe ọwụ izu gị ọwa akọ na uche gị ka m nwere ya nọrọ nga m na-alụ nwaanyị echi asa nwụrụ m nwụfuo awanye ya ewere spray gbawa n'isi bịa zawa iron lady zawa ịmakwa ndị ahụ gị sị m agaghị m eso m kwesịrị ga-eso ya ugbu a mba arụ na o tiri gị eleghị etiri gị n'odo mme ịbịa napụta m onye tiri gị na agwa ọjọọ gị chọọ ka mụ na nwaanyị m nọ ihe ndị almighty almighty WHO okay almighty WHO so onye ọbụla anọ na nso gị bazi ugbu a na m oke ị chọrọ shi m nwụọ ewere m lee na-akọ plantain echi nwaanyị m ewere shampoo tee n'isi zawazie iron lady zawazie sile iron queen golden woman m nọrọzie n'ala ilu unu were m na-akọ plantain aga m anwụ azụkụ na emespe na ama ebu ụzọ anwụ mụ na nwaanyị m ga-anwụ ofe ma enwere anwụ ma enwụhụ he m gwara gị wụ gị na nwunye gị mejie ka unu mụtara m ụmụ ọhịa m chọrọ anyị ga-amụ ụmụ ọwụ ugbu a ụbọchị ọbụla nwunye gị nọkọta gbawa n'ama metụ gị kpọọ mụ aga m asa gị mama ekwuekwule ya ka m nwutegodi ya ka ị nwude ya m nwutegodi ya ya gba na maka m nwutetugodi ya ya gba na ma gị mee fim ma egbuo gị ma gị kwuru otu ọrụkwa gị chiri ibido gbawa ahụ ọrụkwa gị chiri ibido gbawa ịma mpa m eme n'ochie ịchọrọ ịchụrụ m abụọ ndị ka na-agba haya pọchesi mekanik na taxi tọpik ị ga-ekwutere a gị na-ekwu okwu ịgba n'ama ọwa onye na-abịaghị m nso nwa onye na-amaghị otu m si kwado mana mgbe oge ruo ma gwagotu m lekwe gbaadụ na-eji mana ya gwara ka ị na-ekwu ịgba na-eji o na ị na-eche iche ịgba agba na-eji because of mpam ama m na mpam enwereghị 2 years now ama m ihe nkwekwu iche ịgba na-eji gị gbara onwe gị gị megide ihe pụọ na-eji bute ọrịa otu mpam rịaga gị gbuo egbufuo ya ka mpa lọta ka m gwa ya so ya ga-enwe ya nwa pesifil. Imagine! Ew! Oishi, good afternoon, ma. Ama, ya maka ọlụ. Oh, I kelele onye nwanyị. Ma biko enwere maka ihe ahụ m gwara gị na ya nwanne m nwoke ahụ. M gwara gị na ama achọ ka anyị rụba ya n'ọrụ a. Ilekwe na anyị ga-ama na ọ kwado ọfụma. Ọ dịrị mmadụ ndị anyị chọ n'ọrụ a gịgide nwe arụwe ihe asị ya rụọ. Biko, ama achọ ka anyị rụba ya n'ọrụ a. Ọ ga-arụ nkwenye.
Nna, ị gara nkwa ọrụ a? Lee n'otu ndị ya mana awụrụ ma nkwado akwadoro ma akwado. Okay, nsogbu adịghị. Maka na echi n'ebe a gwago m ọtụtụ ihe banyere gị. M ga-eneba anya ọ bụ na ihe esi anyị rụọ ọrụ a. Amechi nọkwa ebe a na-arụ ọrụ nke o kwesịrị, ọ na-arụ ọrụ ọ na-asị alụọ. Ọ da ahapụ ihe asị alụọ bụbụ ihe ọzọ. And mmasịkwa ya mba maka na ọ kpọ gị bịa. Ihe ga-eme bụ na ị ga-eje ideba afa gị n'akwụkwọ isorozi anyị lụba. Oji. Nyewa gosi, gị gbalịala ma. Thank you, ma. Amechi, gbara ya jee na ụlọ nne na-ahụ ka ọ nene onwe ya makwa ma ọ dị mma. Imesizie ya, ịgwazie ya ụfọdụ ihe ndị ọrịa o kwesịrị ịma. O ma, nsogbu adị. Bịa. Nna were nwayọ. Echekwa ma nwoke hụ m gị nwe ihure n'anya. Obere nwamba nshi ga-edewe n'ụlọ. Onye ka ị dewere n'ụlọ na-abịa na nwa onye tọrọ. Gị nọrọ n'ihu m etodo m ụjọ. Ihure anọgide gị nọrọ n'ihu m akpọ ya bọs. Gị nọrọ n'ihu m akpọ ya ma ka gịnị nwa ya nne gị. Ite kwesịrị ịga n'ụlọ ọrụ a. Ya ịma na-abịa n'ọrụ a na-enwe ndị ewu dị isi. Otu a nọ n'ọrụ a, ị ga-azụ kwesịrị aza m saa ahụ. Ịma nọ ihe ọrụ nyere. Mgbe ị ga-akpọ m Amechi kwesịrị ịwụ ma anyị ruru ụlọ anyị apụọ mana mgbe ụlọ ọrụ a pụtara ma ụlọ ya nọ n'ihu ọrụ abụ m ọga gị hụrụ onye ihu n'ebe ahụ Chigodo ọnụ nke nwunye nọ na-akpọ ma onye ahụ onye isi so ibu n'oge na amakpọ ya mba ọgwụ ụtọ ọgwụ ana m arụkwa ma ọrụ oge ahụ kama m ga-akpọ onye ma kama m kwụsị ọrụ mụa mepee ọnụ nwamba ọ maka ọ zụrụ eyeglass ọ zụrụ unye anya unye anya na-azụ 180 n'ọpụ iwe maka ọ zụrụ unye anya were shampo tee n'isi gazie mkpọ ya metụ mgbe hụ na ka eti m akwụkwọ gị hụ na ahụrụ na m ihe m ga-arụkọrọ gị mụbata gị n'ụra iji aka rụpụ onwe gị gbasara gị gaba ntị m agwa gị esiọra m biri ọrụ ahụ nwa akpọ m metụ ama agba ya ka ntị m hụ na ya esiọra m biri ọrụ nwa emepe ọrụ kpọ m metụ ama nọ n'ihu ihe bụ ọrụ TAXFORCE ya ahụ anwa atụ aka sị kwa arụmana ihe oge afọ otu ihe ozu emere na-echi ya in fact eme ya mere na agazi gwa nwa ha na m aka m adịkwa ya a ga-akụpụ gị afọ ihe bụ ọrụ TAXFORCE ihe ọzọ m si anọkwala n'ihu m agba ya m ọzọ awụrụ na ihure niile nwere n'ụwa ihe ele ya anọkwala n'ihu m akpọ nwa ama ọzọ maka ịkpọ ya ma ọ ga na-eme expect ka mkpọ ya ma ọya okwu agwụla ite ọrụ mana ịbara n'ihu ọrụ a mụrụ anya ihure ndị isi kụpụrụ ha sọpụrụ ha ihure ndị mmadụ dịka bọsị onye ahụ bọs ọya ahụ ma anyị ịkwa ndị dịkwa ka Amechi amụ ya mkpe nne di m anụ ọhịa mma rikwa ego bịa kpụrụ ara n'ọnụ metụ nke kpọpụtara anyị niile si nwere ihe chọrọ ịgwa anyị ama m na Udodi asị m ka unu nyere m aka kelere m Chineke na ihe ọma mere m ọ na-agbanwe ọ bụ onye na-eshi n'ebe mkpofu ahịhịa bule nwa ogbenye elu mee ya bụrụ onye isi TAXFORCE gwa anyị ihe iji gba anyị kama isi na ngwọ ga-aga na ngwọ isi n'ọhịa ga-agbapụta n'ụzọ gwa anyị iji gba anyị ka m si mmadụ chi ebe a papa ama m na n'elu ụwa enweghị ihe ejide ntị ma ọwa anya hụ nga ihe ọma mere ọtụ ya m gwara gị kelere m Chineke na ihe ọma mere yes ihe m ji kpọpụta ụlọ ka m gwụrụ na enwetara m ọrụ bekee n'aka ndị na-achọgharị ndị ọbụla bụ ọbịa ọrịa virus a na-efegharị ọrụ bekee and ụgwọ salari nọ na ọwa obere nri 2 months m kutuo nga rụọ 2 months a nyere m escort abụọ nye m hilos nye m ihe mopo mrọ 2 months mrọ ihe garụ ga scraper ekwula ihe ka ikwuru eziokwu ya wụ iwezi onye ọrụ gọọmenti ezigbo onye ọrụ gọọmenti ndị ọwụ ndị agbụrụ ndị gọọmenti họpụtara ka
ha na-eme agbụrụ na-achụgharị ndị a were moto na-achụgharị ndị kpu mask na ndị na-ekpuro mask ma ọ bụ ndị pụtara iro mgbe a sị nọ n'ime ụlọ ọ ihe ha na-achụgharị ha dị ka ndị agbụrụ ejide mmadụ anaghị ego ejide mmadụ akpụkọcha ha gara na ọwa ọrụ ọwa ọrụ ebe ọ bụ nnụ na ọwa ọrụ gọọmenti chịpụ ụtụtụ ya pụọ ọnwa agwụ enwe ihe batara ya n'akpa ya eletakwana nwaanyị a na nwa ya ọ dị mma ọwa ọrụ nna m ọwa ọrụ ọrụ nwe ọrụ emechaa virus la mgbe ọ lakwara ọrụ ọnwa abụọ ịchụgharị ndị agboro na eneghe nwa m ọwa ọrụ o biko Chineke emeela hapụghị ya mpa ewepụrụ ya nwere uru ọzọ ịbara uru dị mma gịnị ị na-aga isi mgbago bata iburu ịzụta bred ofu ọkpọ bred nwa gị nwaanyị ga-ata na ọ bụ ịbata asị nwa mmadụ azụrụ azụ ị gaa mgbago ịbata iwere 200 naira nye nna gị na-atara gị ahụ iyi ya ka o wekwa n'usoro ihe ị na-enweta ọrụ virus lele iwu dọkịta nwetala ọrụ virus la nke emekwara gị na agboro Chineke metere ebere eyiri m gị ihe ọgwụta m gara arị ezigbo ọrụ ịma m na-aga nrughara n'ọfịs onye ọrụ na-asị m shọnsa nrughara n'ọfịs ozugbo m na-eru n'ọfịs gị hụ egbe a na-agba tatatata gị na-aga aghọtakwa m ka isi na-eke ngwa ka anyị tụọ ya nwoke ị na-ekwukwa m ga-agba atọ ngwa ka ife ihe imenwu ọya pick two how is straight okay how many nuts na onye na-eche abata onye ije nnọọ ị ga-achị nọọsụ ebe a agụrụ agụgụzie mmadụ nkwana ihe anyị ma anyị na-eme nne nke na-abata ugbo nwere ji ebe agụrụ kacha izu egụbụzi mmadụ mba nwa akwụkwọ onye jidere m mụ nọ n'ahịa aji m anya m agbara ekeresimesi emega festival gịnị ka m gwara onye komita gịnị kwa ka ịfụ na nke gị afụrụ m metụ na ndị TAXFORCE ndị ala ejide ndị na-adị ekpuchi ọnụ ha nwanne ifu ka ha si wee kpọrọ mmadụ gbaa ya ụdọ agbara onye ahụ ịma ntọsị dị ya sef ozokwu ori ọ maka na okeshi ọkwa ọnụ ya kpaka wee kpụrụ ya nnọọ donye na moto buru ya ọ bụ ya n'ụwụ na onwe onye dịkwa nchekwa na obodo anyị rapụ efe a ọba anyị nọ rapụ kịta ka ezigbo nchekwa bịa n'obodo anyị ọ na-asị na kịta ka ezigbo nchekwa bịa n'obodo a isi adịrọ gị mma ama m na ihe isi adịrọ gị mma ihe ekwu ihe masịrị ọ bụ ugbu a ka Brometo ga na-akpọ ndị otu ha abịa n'ụlọ mikpuru face mask inwe nsogbu ọkwa mma ka m na-ebu so onye ọbụla kpugbuo ya ma anyị nwee nchekwa ngwa na-atụ okwu a dede m kwuru eziokwu dịkwa ya eziokwu ga-adị ya maka nwanne ọ ihe nwanne anyị ala eje na nwanne eziokwu dị na ya mba gị onye a o nwere izu dịka m gị nwa anyị nwere izu mpa nsogbu adịrọ nna m jee ka isi ya sapụrụ okpọrọkụ ka ọwa ọkịrịka nna ori nne nke izizi n'obodo anyị tụba ameri ọgụ a ga-eri gị na-eri m na-eri ori nne nke izizi kọtụ okwe ka anyị tụkara m ji agba 76 nọt ngwale ya n'egwe nna butere ihe ọgwụnụ n'egwere ọ na-ewi bịa ọ na-abịa ọbịbịa onye nwanyị
Oh. Metu Hey, eti bolem. Metu la mo. Metu mama tagi. Ezigbo metu nwannem. Metu makagi o. Metu mo metu. Metu la ni. Oworian. Oh, metu. Ele tigi no duro mama. Ije kwa ta moto re no. Ti pia mi ji. Ah? Owo onye mere gi no ma gi no kata won ge semba. Ki ga kele onye mere gi hom because as onye ekele onye kwara ebia gwara akete ya gwota ọzọ. Mana gi na-ekele onye gwara akete ọ ga ha gwota ọzọ. Ọ gwota ta ya na ụmụ ya. Ta ya na ụmụ ya. Ba na kan jepon ku ya. Ema, lebu na ga-enwe ihe ọma ọ ga-emere nwanne enyi ya hapụ imere ya. Chineke. Magwa ihe niile nọ n'obodo anyị ọ ga-ara ahụ mmadụ ihe ọma nwere ike imere gị. Ya emere gị. Ndị nwere ike imoto ahụ erughị 5%. Hai. Oh, your jaw, Jokaru Tele. What I oh, yeah, we don't know what. We're making him get them. My one name, him, when I told him, it's like a memory. On your level, now put up how great my mother. You're like when you get a mother. Happy man. Over here. Oh, and the guys come hug him like a hand. So him, Giletania. Some book and you move at him, no Jora. No, I don't take him. But I'm some rocket. I have to. Yeah. We're talking one place. Let's bring it. One. Whatever, it will temper like a matter. I'm going to the from here. Hey, Dimon. Ha! Anya bibiri kwano. Hey. I'm not probably happy getting away in Miss Limits. I'll program one call I come a little house. Call when he choro, and when he choro him a man poor. Call a wo, what you say, dupe me dupe. Dimon, let no hear. You remember I go now when you go to Shavayambo. You more good. Oh, good. Oh, good. Mama. Hey, Metu. Ejikere na ọrụ ejikere. Mama ejikere na mo. Ewo. Ejikere na mo. Nnukwu. Ọrụ ka m chere ga ndị ke wepụta nye m so. Ọrụ ke mụrụ nsọpụ. Ama m nsọpụ, mama ga na tụrụ m obi nna gaga mata rice. Nsogbu shikwe nke ga-atọ ụtọ. Ana m iche dịkwa ọkwa na agala m late. Ị ga-eji azụ nwee kọrị ndị ahụ eshie. Ma eshishi ọfụma. Ịlọta nnọọ gị rie o. Nsogbu anọ. Ama agawa. Emene m late. Dawa ime na late, ama m oge agaala. Nsogbu anọ. Ngakwa ụmụ ọwa ọga. Mgbe ọla m gawara ugbu a, ha ga-eme m accept. Ọkụ ya? Ama nọ m nọ. Di m. Ezigbo di m. Metro, na-akwa nke amaka gị Enwere gị nyere m. Ewo. Olega m na-abata m gotekwara gị ihe. Ị nyere m ego. Ọrụ agabara m aga gị na-ezigbo. Gawakwa nọ gawa. Ndị nwoke gị a na-ere. Gawa na-efe ka ekwela gị ukwe nwa ma maka gị. Di m ọma. Oge. Azụrụ m ya na butik. Ee. Ngwa na ere oge ala o. Elekwere ụmụ nwaanyị anya o. Di m amaka mma. Efe ka amaka ya n'eziokwu. Hey. Ngwa ka anyị ga-ashie enyi ha ọsịsọ. Di m ngwanụ o. Bye. Ya ka ọ gawa dị ka anyị ga-ashie enyi. Ana m enye isi ya. Yeah, my friend. Come on here. I left face mask again. Yeah? I left face mask again. The face mask again. Where the face mask again? I check for you. You check for you. What do you got now? You check for you. Hey! Chineke. Biko. Hey! Come baby, let's go down. Biko. Hey. Obodo ndị mmadụ enwe nwa ọkụ.
this man. Arapia, ishebe biria. Kene me ke otajegole. Osina gene bafia. Jegwe nda agwe na omo abietie no ra no boy atiem no ra. Go di ka nonsense be ya. Onye shi biko wele we boss. Boss ga beg biko. So bade. Imana meto ka just patora mata. Anso. Gini we mese mo batolu kita. Agwe ya me iyo na me iyo so. Maka gini? Nga chonya na olu awo. Jegwe kwa ya. Onye se magwe. Amagwe biko ewele we biko ama yo gese biko baara ya. Hapo ke me hana. Biko. Agwasigom gi oke m sim nilu puo. Agwasigom gi. Nonsense. Ko di kam me di biya. Mada ya sa wo na eme. Nga chia na olu awo. Metu barai. Ara na apia. Ota jekole. Nonsense. Metu patara TAXFORCE. Koga sara ine. Ayaga abafunogi. Kayuju kene. Oya chuchururu aka. Omezi kobu. Mbeto le ka ngwa gị. Unu osi na dola aka ntị gị ikpeazụ. Ni kpodra abụọ ọzọ agụ ịkpara taa. Ya chụọ gị n'ọrụ. Mechie ọnụ. Nakwa just akwanta na-enye mara advice ya wụrụ gị. Iwu na-eme gị. Na mkpa agwa mkpara ọzọ achụọ m n'ọrụ. Gee ntị m agwa gị. Enweghị ihe ga-eme n'elu ụwa asị m mepere aka m na bribe. Ị hụrụ n'ọrụ a aka azụ aga m ana ya maka aka azụ anọ n'ọrụ a because ama m na many that's ọtụtụ n'ime na ama otu m si kwado n'ọrụ a otu m si kwado ya ka onye ọbụla ga-esi akwado ya aka azụ anọghị ya metụ anyị kwadoro ọfụma ahụ tupu ga-eshi bata ebe isi bata hụ n'ọrụ anyị rụọ na ya ị gaghị abatasa anyị na ị ga-eme otu isi kwado maka n'ọrụ a anyị nwa kwadoro ọfụma bido ọrụ a na-agakwa n'ihu mrụ batara gị mana ị gaghị abata leze ndị na-anọ chọzie ka anyị moto si kwado hapụzie ka anyị nwa si wee kwado kwere aghọta nna hapụ gị ihe ahụ na-akọ na ịnụ m na-agwa gị hapụ ya agwachana gị ihe m gwara gị metụ aka m adịghị ya o onye ahụ na-ele anya ọkwa ya onye isi ọrụ a ọ chọrọ ịchụ gị ya achụọ gị akwa abịa nsogbu adịghị ka ama m ji rụpụkwa ndị ọzọ ma chusu ma ndị ka ọzọ ka mụ na gị kpa nkata ka nwanne ma bụ tashi dịrị achọ ka m bupụta gụkwụ n'ama ọrụ ka na-abara gị mba nwanne m ike gwụrụ ịhụla ya nwanne m adị m mma nnọọ ahụjuru m anya ebe nwa gị nwoke nọ nya metụ nwa gị gịnị ka ị hụrụ biko ife etu metụ nwa gị na si arụ ọrụ ya n'iro uti ndị mmadụ ifu ka metụ si wee buru agadaga nwoke wee tụnye n'ime moto dịka a na-achọ ọgwa metụ ọ bụla ifuru metụ ya ime nini ya hafụ nwa m nwoke biro nga ahụ hụrụ metụ ọ bụ ike ike ejuru na ahụ ike otu ahụ o siri fụọ
Anwa ahụ ọwụ obi obi unu ga-ahọ ha obi ga-ahọ ha hey ya ya n'ime wu nọ ahụrụ m kwe ike anyị ọ na-achọwu ọrụ ike ahụrụ m kwe n'ụtọ ahụ ọ dị otu nna ya dị o yiri nne ya nna ya ka o yiri nnọọ ọ dị ka ịba Hey! onye gwara gị na ọwụ ya Omekanne. ọwụ ya Onye iji ya nnọọ ka nwunye di m agụrụ na agụgodi biko Agụrụkwa. Ahụrụ m plantain eghere eghe nwa ofe onugbu esiri na ọ masị ofe onugbu uche azụ mara mma mma mere ị ga-eri ihe maka ọ tọrọ ezigbote ụtọ ọchị ego nwa weta egodi plantain ka m tagodi ike agwụlụ metụ ị na-arụ ọrụ gị metụ nsogbu metụ kpatara TAXFORCE ka ọ gasara ihe anya ga-agbafuru gị ka iju kene onye ọchịchị ruru aka o mezikọbụ Chukwu metụ jiri nwayọ maka na ihe were mbido jee ozi n'ọgwụgwụ metụ amaghị nwanne Graduate. Hey, come on, also. Hey, come, yeah. Is it possible? Can you not get me? Hey, what? Land. Come, land. No. You go get who? You see face mask again? Echezo. I don't know. Anyị nọ n'ụlọ echesom nwa ka ifekeziri aka ewo agbọbi emene nna ajụ gị na-eme m echesom ma shebra nga ọsọ ma shebra nga chilaka gị ị ga-egburu m nwa ele ihe o mere o mere gịnị nwa m si shebrala ka ị tụlitere ha akwara m nwa biko nwa m si shebrala ị ga-etigo ọnụ na ihe na-agbasa gị Happy aka ka ihe o mere happy aka ka ihe o mere Agnes agwa aghaghị ịmụ ihe toro ogologo ị hụrụ ka m na-ekwuzi okwu nwa gị nwamba nsị ya na-atamụrụ m na ya maka igwe agwụ ga-egwu ochi festivals m lọta nga ka m ga-asị m papa na m eweli iwe ya nọ ga-atamụrụ m efere maka ka ndị trafik aga m egbu ya taa metụ hapụrụ m ya Agnes ịgwaga m aga m egbu ịhụrụ gị aga m egbu gị taa ihe m ga-apịa nwa na aga m apịa n'isi gị ngwa shepụrụ ahụ Agnes shepụrụ ahụ gịnị ka m mere gị Agnes shepụrụ ahụ metụ hapụ maka o ihe ọma ga-emere gị n'ahụ ishepụrụ ala ike adị m mgbagharị metụ hapụ maka o enwere egwuregwu na mmapụ ndị gị aka happy aka o me ọjọọ mere Igbo ọsọ gịnị ime ngwa ihe mụ metụ hapụ maka o nna-akụzi nwa gị na iru a ga-ekwu gị na nwa taa onwe ya aga bịa Agnes ị ga-agwa m Chidebere kemgbe abalị ole taa gị nọ nga dina na-arịa ma nke iritere erite ma nke ị gatara n'ụkwụ ebe ọbụla o si wede ma nke ị gatara n'ụkwụ n'ekwe ya ma nke dịka nwa okorobịa o nwere ike ọ bụrụ ihe iji ihe gị wee meta ma ọ bụ nke ị metere emete ma nke iritere erite ma nke ị gatara n'ụkwụ Chidebere ebe ọbụla o si wee bịa ma nke iriri na akpịrị gị niile a ga-apụsị kedu ụdị ọrịa dị ihe dị otu ka kemgbe nnekwu m ahụbeghị m ụdị ọrịa dị otu a ọ nke nọ n'obi ị ga-agbụ ya ma nke iji ihe iji wee nwere oke wee mete maka ama m na ọnụ ụmụntakịrị ụnụ na-agata nwere ike ọgwụ dị ịgaji ekoro nke nwa mmiri metụ ọzọkwa na mma
kemgbe abalị atọ ka ọ dị na ahụ adịghị ya na-anwa ike m na-achụ mmụọ na-achụpụ na-atụbata na-achụfụ ọ bụ nke gatara n'ụkwụ chere ọ na-ekubi ekubi deni ya iwu gị anya ọ na-eme ya arthritis n'anya ọ na-eku ume lee ọ na-eku ume but ọ na-eme ka obi ọ na-amapụ ya amapụ lee anya n'ume n'o were anya dị mkpa ji elele ịhụ ọ na-eku ume nke ọma nna anyị onye ọbụla ga-ebere ebere nwa ga nje emetụla ya n'ahụ kedu mba kedu ụdị nje dị ihe ọ wụ ụtọ ọ na-adị mba ha bụrụ ihe ahụ na-eche onwe na nje a na-ewu nna ekwu ihe ahụ ebe ọchara anya biko ebe ọchara anya ose mba hei okere ihe na-akpọrọ ha okere ihe na-akpọrọ ha Amaechi gị na Chuso gbara bịa ọna mba kere ihe na-akpọrọ ha ihe abụ ihe gara ọ metụ na-ekwu enwere emergency enwere emergency now unu ruo na total ụzọ ahụ n'opposite St. Peter's Alenyi gbaa na agbapụta na inside police is not by the right n'aka nni unu ga-ahụ m dị a enwere emergency emergency ọ dị critical mba enweghị ihe na-eme ahụ dị ya mma ọsọ sisi la we metụ okwu n'ụka metụ bara metụ nsogbu metụ patara na-abụbụ obere ka ọ dị ka onwe na-eme gị n'isi ịhụnanya ahụ m na-agwa gị isi gị ya jiri ya nwayọọ iche na-achọ m ka gị na Chidebere enyi gị nwoke gbawa ewepụga ihe a na-akpọ social distance ma na ịkara isoro ya bute ọrịa ibute ya nọrọ n'ụlọ ọgwụ gị na ya na-eme ihe kwukwa eziokwu mana ana m ege dị gị ntị n'olu gị nwa bụ ọyị gị nwa na-aghọta ihe ị na-eme Olise efegharị onwe gị ebe ọ lekwa ya onye nzu amamịchọ ịnara m ọyị nwoke maka ọdịmma gị ka m na-ekwu ka ị ghara ibute ọrịa ọ bụrụzie na m na-atụgharị ahụ mana ka m jụọ gị kedu ebe Chidebere nwere ike isi bute ụdị ọya virus a Oluchi bụ obere nwa Chidebere pụwa kịta ị na-eso ya agara ime ebe ndị ọ na-aga biko ekwukwala ihe ebe ọzọ achee na ị marọ ihe kwukwa wezi adị m esi aga wezokwa ịma na ụmụ nwoke ndị ha ada etinyere ha obi ihe ha na-aga piom ihe ha na-achọ mmadụ amaghọ mana obi dị m ụtọ ịgwa gị eziokwu ekene dịrị Chukwu ebe bụrụ metụ mecha wee soro ndị TAXFORCE ịhụ ka o si tinyecha obi ya n'ọrụ a na-arụ ya fụ na ihe ọbụla na-aga nke ọma na-emezi obodo hụ ka ha si agagharịcha n'ụlọ na-elete ka ndị mmadụ si wee nọrọ ọ dịkwa egwu ekene dịrị Chukwu ka anyị jedekwu ịma na ịlaikiri asịrị ichefu na n'iji ụgbọ mmiri ka Chidebere si bute ọya itinye ọ gbara m anya gharị ebe ka ọ gatụ ebute ọya na akwara vileji a ka ọ nọ ndị ọsụrụ nọ n'obodo ya ọrịa onye nọ na vileji bute ọya ọkụ ya nọ osizi ole wee batazi ya ma ọya virus a ebu ebu ndị mmadụ esi ndị ọrịa bụ ogburu kpatara onye nọ na vileji bute ọya na aya tupu ya ga-enye ya kedu ọkụ chọrọ esi Ayo para ndị TAXFORCE na-abụrụ ya nyaa gara aga. Abịa ha bụrụ ya. Ya bụrụ ya nyaa. Ọ kakwa mma ka esi abụrụ ya. Ọ ghara ibusa ndị ọzọ ya. Ọ kakwa mma etu a. Dede, ị nụrụ ihe ndị a resị na ya na? Ọ bụ ndị nke anyị mahịa ka ọ bụ ndị nke. Ndị nke? Mgbe onye ntị, anụrụ m ihe a na-agụ. Ihe nke a, ọ dịkwa m egwu. Foto akwụkwọ anọ si efe, ya frisira, ya fesasị ebe niile. O nwekwara ike ịbụ eziokwu. Ya ka m gwa gị, Amaka, okwu ahụ awụrụ n'ezi. Ọ bụrụ n'ezi, ọ bụrụ na Chidebere
obu ọya asị na obu ọya ahụ mma metụtala m hapụ ihe ndị ahụ ndị mmadụ na-akọ obu ọya virus ka ebe o si bute ịma otu mana ya abụọ si dị na mma ọ bụrụ na obu ọrịa mma m nwetawala ihe eji mara ọrịa n'ahụ m abụ ihe tie onwe m na nsogbu onweghị ihe ga-eme onwe onye anyị na-etinye na nsogbu bịa ka anyị laa abụ ndị a na-asị asị ihe brọda metụ mere ka ụka oje nata Onyeisi. Hello, nne. Keke ime. Nsogbu adịghị, ọ dị mma. Ọlụkwanụ. Anyị nọ ọrụ ugbu a. I hope you people are doing great. Almost something dị now. Ka eme biko kwuo okwu ihe ọbụla ikwu ka ya eme kwuo okwu. That stuff akpọgo m the other lady na-alụ na otu ndị journalist we a na-aga-eme that thing ịmago ihe gbasatara ọya dị na a ga-eme increase to 450. Ha, okay. Ya bụ na-echi emewe na echi m ga-aga n'ụlọ ozi m ga-agwa ha na ọnụọgụ ndị bu ọya virus a erugo 500. Okay, 500. That is good. You are doing great. Keep back in you man, you send the account. You send the account number. Can modify a melody. But make sure now everything you do is 500. Okay. You got a radio station. You make sure now everything they accordingly. Then 500. And message you send the account number. I will feed you back. Onyeisi. Nsogbu adịghị. Ya na ị ga-emere m ife. Anya ka m ji ekwu maka gị. Okay, you can take care of yourself. See you later. Daalụ sir, daalụ onyeisi. Chuks. No. Bịa. Onyeisi. Kịta ka m wetara ozi na mgbago n'aka onyeisi. Ọ sị na echi ka anyị aga ụlọ mgbasa ozi jesi na ndị bu ọya virus a erugo 500 imo na ishemi achọ m ọrụ agha achọrọ m anyị makwa na ihe a abụ ihe nzuzo achọkwa m ịnya n'ọnụ mmadụ. Onyeisi biko ekwela iwe ka ekwe ndị ya ịgbasa ozi imo na ishemi we na Maazị metu onye a isi ọ na-akụrụ m ọrụ mba onye ara onye a na-enye m nsogbu ka hapụ ya. Onye a enyego m nsogbu kemgbe o bidoro ọrụ ebe a achọghị m iziga m ga-eziga nwere m ga-eziga gị na emesịa ị agwa Kingsley na echi ahụ ga-eje echi ha mụ na ishemi achọrọ m ọrụ agha mee ya na ụmụ mana ya bụ ihe nzuzo achọkwa m ịnụ ya na ọnụ ọbụla achọkwa m ịnụ ya. Onyeisi na ndị mara arụ ọrụ ọwụghọ metụ onye eweliwe chere so ihe niile m na-anụ na telivishọn na-ahụ na telivishọn na-anụ na redio
so ọ na-eji ụfọdụ ihe a jọsịrị gwọta agwọ maka akara ekwentị niile na kentị ka ngwa gị metụ enwere ihe nọ n'ọrụ ị kwesịrị ịmụta ọkwanụ gị butu obi n'ala akụzie gị nọ n'ụra ka ọzọ ka ibe ya ị ga-emepe anya gị mepee anya mụrụ anya ka azụ ọ ya kwa na ịrụ n'ọrụ anụta ihe ya wee ga ebelaba akọrọ ndị ara butere m mepee anya m asị motoro gbagbukwa onye nwe ụlọ a mgbe ya ma nwe ya Festus anụmanụ onye ị na-akpa aha ọjọọ niile Festus achọ nka jụọ gị nwa gị aha a na-akpọ metusela onye metu na onye kara nka na ọzọ asị nka jụọ gị ofu ajụjụ nwa ahụ ị tụtara ya tụta ka ezuru ya azụ ka izuru ezu n'ohi maka onye anaghị akpọ ụdị agwa gị ịkwado ụdị ajụjụ dị ya ị makwa ihe nwatakịrị ahụ mere m kama na nsogbu adịrọ ihe chọrọ ka m bịa gwa gị na ebubo ahụ nwa gị bụrụ nwa m si na ọ na-arịa ọrịa kedu aha ọrịa ihe o bu wee bata na o jego ụlọ ọgwụ elecha ya na ahụ dị ya mma onye a ka iji na-eti mkpu niile maka nwa gị nwa anụmanụ ama m mana ị ga-ekele Chineke na nwa gị gara ele ya ahụ ọ bụrụ na ahụ dị ya mma gị kelee Chineke maka ndị nwụkwara na anwụ ka maka ndị ka nọ na kwarantin ị na-ekwu nwa m nyere ya aka ewepụ na iwe ezigbote enyi m gara sị na Chineke fọkwa gị ọkụ bụ ọnụ na nwa gị kedu ụdị nwa dị ihe ị makwa ihe nwatakịrị mere m ewepụ na ihe ọfụrụtakịrị ka olu obi m wee gbawa mgbe ihe chọrọ ka m gwa gị asị m onye mụtara nkapị ya bee ya ọnụ ma ọ bụghị ya ịhụ na nwa gị ahụ m wee were aka m bee ya ọnụ ma dọwa ya ọnụ ọ na-asa metụ makwa ihe metụ ọ ga na-emetụ na-aga na-eme obere gị ebe a ya mere gị ebe a ihe awa ahụ ọjọọ oge ahụ na-egbu nwa nkịta alala m kama na gwa ya si na ihere ga-eme ya banala ọrụ a ga-etinyekwu ya na nsogbu ọrụ a ga-etinye ya na nsogbu ụdị nsogbu dị ihe si nke a ka mama anyị na-esi ncha n'aka na esi ncha akwadoghị maka onye ga-alụ gị ọ ga-alụrụ gị nnọọ ị na-achụzi m achụ mba ị na-esiri n'ihe ilega anya ị na-ajụ ka ihe ndị a na-eme ị hapụrụ ihe kwesịrị ime gị bata na vileji nwaanyị gbara agba ị hapụrụ ihe kwesịrị ime onye ọbụla ekwuru okwu kwuo mana TV mana redio mana newspaper ma ha na Vanguard mana Express ihe niile asọ onye ọbụla nọrọ ebe ọbụla nọrọ ebe ọbụla gị zuru uzo bịa zugide ya ị dara iwu ị ga-eso aga n'ọfịs nwanne m ndị a bụ ndị gọọmenti zitere onye na-ekpuru face mask ka ha kwụle ya ya nwoke m anyị nwa bụ ndị na-ejide maka face mask ikwesị nọ with your face mask always ikwesị nọ with your face mask and tupu ịbata obodo a ikwesị ebe na quarantine office a ka i wee nọrọ for 14 days nọrọ n'obodo a na-akpa ya iburu ya na-akpagharị ka ọ naghị esi mmadụ iburu ọya anyị ga-ekpuzi face mask ebe a na-eli nri banyegodu moto fast ị na-ajụ m ọmụa m ga-ekpuzi face mask na-erizi nri banyegodu moto metụ jiri nwayọ maka na ihe were mbido ga-ewozi n'ọgwụgwụ metụ amaghị nwanne ma ọ bụ nne ma ọ bụ nna ihe ọ
Egusi, unu ring egusi at this point in time. No. Biko nna m nyere m aka nke napụtara nwa m biko nwa m mama gị na ya dịla onye biko si start ọ dị ka alụsị ka a na nwa nke biko mechinye ọnụ gị biko metụ nwa m biko nyere m aka hapụ onye ahụ lebe m nwa anya ekwesị m anya biko nyere m aka na nwa biko nnupim n'ọnụ gị ọzọ onye ahụ lebe m nwa anya lebe m nne gị anya biko gbaghara m nna ha magoro ya rapụtakwa m ebe ahụ hapụ nwa biko lebe m anya madam ịgwa gị nkewa eziokwu ma mụ enweghị ege menelu ụwa m hụrụ na-enwe nsogbu iwe ezigbo oyi nne m gị na nne m ori otu 5 and 6 enweghị ege menelu ụwa m sị mba ka m tawa na ahụhụ ịghọtala aga m emeghị ihe ọjọọ onye ọbụla anyị burule na-akwụ 120,000 kesi ya dị too much ọ 130 ya bụrụ na ọ bata n'abalị ọ 140 nwa gị batara gee ntị ọ batara na vileji a eme ya kwarantin ọ 100,000 ya ga-ebata n'abalị ọ kwesịrị ịwụ 40,000 extra but otu gị na nne m chere dịrị ga weta 100,000 ka m kụzie ndị ebe ka ịchọ ka weta 100,000 onwe ebe ebe a na-akụ ego ma ọ bụgodị ma ebe ka ịchọ ka weta 100,000 onwe kwuo isi edebe na-akụ ego egbe eluigwe ngwa gbawa nweka gbaghara m biko lebe m anya hapụ nwata ahụ okwu ihe kwugheri mmago ji afọ letọ gị eli a ga-emere iji biko nyere m aka ọsọ nwa na-ayọ gị hapụ nwa biko mara m ngwa ga weta 100,000 ebe ka besi weta 100,000 ngwa weta 99,000 ọkọ ọrịa dịka enwe ihe mwepụrụ ọkọ ọrịa dịka enwe ihe mwepụrụ ya 99,000 ka m rezi eke m adịa 99,000 ihe m ga-edere gị na resiti 120,000 gee ntị ndị isi ukwu nwee 55,000 then steeti kansụl nwee 55,000 anyị nwe local boys nwee 55,000 ịkakuleti ya 100,000 enwere chiti 55 times 3 100 akwa biko ka ichonu nwa cheka yo akwa biko ka ichonu ngwa biko zie anyị nwere ego chekeleke hapụ ya nene m aka na eti nlekọta nne gị anya nne m nọ n'ime ụlọ biko ọsọsọ bụrụ nne gị gaa weta 100,000 gaa weta 100,000 anyị chọrọ ibu ndị niile kwarantin ọfịs anyị ejule echi anyị na-eburu ụfọdụ buga ha na mgbago ma ị na-eweta 100,000 ya gbago ebe ọ ga 480,000 1,000 nke ise ama nne gị ama gị shikwe mba bịa weta 5,000 ibiri ọgọst mitin bịa wetara 5,000 Helene Nkume anụ ọhịa ijikwa 2 years ụtọ nne gị nne gị adị yọng gụwa nọrọ n'aka nne gị ahụrụ nwaanyị oruru ọbara anụ ọhịa ikwaga m 5,000 ịzụga nwa egwu nwa sungu okporoko ka ịzụga ewu ekwe gị isi aha iyikwuru sina brọda nne gị nwaanyị isi mkpa bịa gwa ngwa ọzọ ọ bụrụ nwa ebe eri 28 years then mgbagharị 2 years
Hey! Hey! So ini ya nama? Hey! I don't know church ni buka. Hey! Betul tak biar ande TAXFORCE ya usia. Oke na mau kuku onyo na noso. Nya abo gidigom ika agugom. Hey! Ah, abu oyina ni na village. Oyina ani ya. Ibini bi joke oyina na access machine ni ma shop ma church ma school ebe obara si machine ni ega ibini joke. Inwe lock na he nwude gini. Obuna ha nwude gi ika iba ono nga. Inwe lock. Hey! Pastor abo gidan isa. Nya also nda agi. TAXFORCE. Nollywood government. For a no one has to end up in a hand run. On a better country. I also said, Oh God, you will read that. The man know about Madam Biko. It's a you for that government. Never know what's happening. Oh God, Biko. When you start to go, you man need you. Where he hire? Oh, young kids. You can't go. Where he the Seneba? And I like from here now. You make a neighbor now. Where's you also? You got young. Your family. Madam. One of my own give me I won't never go. Government must look at it. More I many this is government. Oh, you wait the more power. More authority me pen can be. First man, you do sanitizing pocket. You don't say about one Korea.
amara m na brọda metụ ga-enwe obi mee ndị ezinụlọ anyị ha onye gwa m wogoro arụ ebe brọda metụ na-eme anyị ha aga m ekwe ịmakwa ka anyị na ha si dị onwere nọ n'obere a na-ama ka anyị na ezinụlọ ha si dị nne ya na nne m wofu ha na-agakọ nne ya na-azụ ahịa ebe ọzọ ma ọ bụ na nke anyị onwe obi kpọrọ ndị a bịa ebe a bịa buru dede m batara nụ ifu metụ sela bụ onye obi ọjọọ obi ya na-eji njikwa unyi onye a bụ onye otu ekwensu eji mgbe nke mmadụ si gị na m ga-eru n'ọfịs ka a na-ekwu ka a na-ekwu n'ime moto wa oburu m mana ekene dịrị Chineke na imecha ihe niile abụrụ okwu asị ihe niile a wee bụrụ okwu asị nwanne wetu obi ọba ikuku butuo nwanne ke ga-apụta ọ na-ewutekwanụ ọgwụ onye batara n'abalị ụnyaahụ oribekwa otu ọkpụ nri nụ na oribekwa otu ọkpụ nri ọ wotu ihe akpapụtara nri ndị a abata ife na-ewesa m iwe m na ha riri nri ahụ na backyard eburu ya bịawa ebe a na ihe nke ewegbo m n'iwu mma na onwe ihe mere ewu mma na onwe ihe mere kama ha tụkọ nna nwere ihe mere aga m ekwe mgbe nke ahụ mekwara m gwakwara nwanne m nwaanyị si ya na-eche m na nwere ihe mere gị ọ bụrụ ihe mee ya otu a mụ na gị abụọ si dị na mma mma mfụwago ihe ejiri mara ọya ị ka anwụ ga-anwụ se ọnwụ ka ị ga-anwụ nke ahụ edo achọrọ m echi ọchị obi adịrọ mma metụ onye njọ ka mụ na gị baa Kamera gị baa nwere nwe ihe ọdịkwa ọzụzọ ibu ije na ọmụkọ were m chere gị na hapụ ihe nna gị gwa gị na-egbu oge enyi m nwoke Udo bịara ebe a na-akpaso mba na-akpọ mmadụ iyi na-ekwu ihe niile dị iche iche na-enweghị isi sị na iboro nwa ya na o bu ọrịa virus a abịago ụlọ ọgwụ nweghị virus dị ya na ele ya nwere kekwana ike n'ụdị agwa dị ya onye ọbụla ị hụrụ ibu ya virus maka na ị naghị na gị na ndị virus na-arụ lewa agwa gị agwara m gị sị nwere ebe m na-aga chọkwara m ihe ọla nwere ike igbu m oge biko enweghị na-ekwu gị kwuo maka enwere m ọtụtụ ọrụ ndị m nwere ịrụ taa a sị na aga m egbu oge ngwa gbuo kedụkwana maka Okechi ị gara n'ụlọ Okechi ha gaa buru nwatakịrị gị na ndị otu gị n'afọ ya ezigbo ego ọ dị mma gị nwa na onwe gị ma na ezinụlọ Okechi na nke anyị na anyị na ha dị na mma ndị obodo na-akpụ gị n'ọnụ si na afọ taa gị mmiri n'ọrụ otu ọrụ enye mpa gee ntị m agwa gị ofe m tiri gwa gị na-awụ ọrụ amaghị onye we onye ọwụ mụ akwụkwanụ gọọmenti so ngwa onye ọbụla enwetara so kpọchie ya otu mụ na gị na-ekwu na eruole 500 people butecha mmadụ 500 butecha ọrịa mana chekwa m agwa gị ọrịa amaghị onye ji ego na-enye ji ije ego ọ maghị onye na-efe plane na onye na-efe plane mana ofu ihe m chiri ime ka ị mara awụ mụnwa na-arụrụ ndị gọọmenti ọrụ gụnwa nwe nna m ma ọwụ nne m sef enweghị onye akụpụ ma onye ọbụla banyere na ya ma eburu ya ana m buru gị tinye gị ebe m ga-etinye gị ị ga-akwụ ụgwọ so gị mara ihe rere gị mma n'ọrụ onwe gị ma ndị na-ekwe na obi tara mmiri ma chere ka m dara ana m aga ọrụ achọ m nsogbu kpachapụrụ onwe gị anya kpachapụ onwe gị anya maka ihe nwere mbido ọkwa ọ na-enwe ọgwụgwụ ibidola ọrụ ọ dịzie ka ọrụ gị nwe obodo ị na-arụ na virus hapụ m ewuru isi mburu ya obodo na-akpụ gị n'ọnụ ewetakwala ezinụlọ a ihe ihere wetakwala anya ihere kedu ụdị nwa dị ihe a Metusela lee ka obodo na-akpụgharị ya n'ọnụ virus anya ga-agbafuru gị ka iru kene onye ọchịchị ruru aka omezikọbụ Chukwu metụ jiri nwayọ maka na ihe were mbido ga-ewozi n'ọgwụgwụ metụ amaghị nwanne ma ọ bụ nne ma ọ bụ Good morning. Ikerem, good morning. Chelu, ina chika fine.
welcome. Good morning. Good morning, do gịnị? Ụdị na m tọgatọ. Ka ọ maka na m dị nnukwu, ya ka ị ga-eji m good morning. Ọ haji ife ndị na di gị na-eme kọsi n'obodo a. Onye na-eli gị nri na-arụ, ifuru alụ ma obi amakpụghị, obi amakpụghị ifu m kene m good morning. Ọ sị m good morning. Ọ mara ya tole mụ aka ọ na-asị good morning. Onye ife a di gị na-eme ọ na-aga ezinụlọ na ezinụlọ ọ na-anakọsị ndị mmadụ ifefa ndị na-asị na fe ikpuru ofesi maka ndị mmadụ na-apịkọsị ego apịkọ dị ga na-anakọsị ife anya anakọta enye m iwere enyi wetegoro mpekere gaa si anyị ife na ị na-eme m ife ikekwana ya ga-akpụkwana ụdị okwu dị ihe kekwana mkparị nkwara ihe na-ekwukwu ekwusikwa n'ukwu na-ekwu achọrọ m ka iwu m maka ngwa iwu ịma like ya ekwuzina ya na-ekwu ihe kwesị ime ekwu imechi ọnụ gị ifuru ka ọ dị si anyị ịmara na ịbụ nwunye mmadụ n'igoro ka ị dị ifele na-eme m ngwa ndị ụlọ ozugbo ọ kakwa mma na isi anyị ndo tiri si ebe a pụọ ịsọ ifuru ka ọ dị ọ kakwa mma na ọ dụrụ di ya ọdụ ifuru ka ọ dị anụ mpama ọ nwunye mmadụ ka ọ metụ onye m ọ na-abala gị n'omimi tọọ gị gwogwo atọwasị gị ọtọriele gị isi so asị gị kwuo n'ọsọ ọrụ atọghị ha ma ọtọ gị kwuo ọrụ atọgbuola n'onwe ya na ọrụ atọgbuola onwe ya ama m ọ dị ụtọ ihe nchọ ka ị mata o a na-eji waya n'ọrụ ọrụ a ihe ọrụ task force ọrụ ike ụfọdụ nwere n'ime ọrụ a ịghọtago enwere ndị anyị na-egedacha ụfọdụ wa arụsị enwere ya gburu ihe ya bụrụ obijo koro ọkwa na di mkpa wuo m ọnwụnwa na ụtụtụ ya biko si buru na ngụ bula n'isi ma iburu ya na ngụ onye nje gị wee ga-ebutuo ya na enwere ofu ihe m chọrọ ịjọ gị ewekwala iwe enwere ofu ihe m chọrọ ka ị mere m Amechi ọ bụ ịchọghị ịwa ọga ikwekwe m anya hụtụla na onye tiri shuga n'ọnụ otu ya gbutuo ya Chukwu gọziele m achọrọ m ka ịgba mbọ hụ na anyị rụpụrụ bọsị gị nọchi anya ihe ọbụla batara na anyị mee 50-50 gị were ke gị mee were ke m metụ ịrụọla ala arụọla m ala na gịnị ihe chiri ọnụ ga-abụ okwu chere na arụpụ bọsị ị gaa na ị na-aza mmadụ ma gegele aka je nka tulee ya keso cha bosi ayaro mbe yaro kaya urwa mwe ya na ona ba mmayewo ekute mwe omezika bụ Chukwu metụ jiri nwayọ maka na ihe were mbido Agnes, enwe m ohere ile manya na ị ga-ahụ that onye isi ọrụ lọta kwesịrị iri nri onye mere ji hapụ ebe m gara bịa na kichin ma ndị mmadụ okwuge maka ọrụ m ma ndị mmadụ okwuge na mgbara wikendi ma ndị mmadụ okwuge otu ịhụrụ ọrụ a m ga-enwe onye ọ gbasara m nwa achọkwanụ iwere ntị m nye mmadụ so magụma ihe ọsọkwa gị soro ha mee ọgbasa metụ ihe ahụ nwunye bụ ama m ihe m ga-ahụ n'ụzọ na ngawa ama m na ọgba gbasara gị ama m na ọkwa n'ọrụ gị ihe m na-ekwu n'ọrụ ka isi akpasu gị na ga akwa n'otuchi akpasu m agwa na ọ dịghị mma ọ dịzie ka ọrụ eluigwe mana ọ dịghị mma bitu aka ofu mgbe ụfọdụ ohere Chineke nyere mmadụ ọmahụ na ohere ọma enwere ụfọdụ ndị nwaanyị nọ na-ekpe ekpere sị ka Chineke gọzie di ha ka di ha nwee ihe ọ na-arụ ụfọdụ ụmụ nwaanyị na-asị na Chineke achọrọ m ka di m na-echi n'ụlọ na-apụ ụbọchị niile ka anyị nweta ihe anyị ga-eji rie nri nke echi ahụ ọwụ maka echi mana nke gị ihe wụ mkpa gị wụọ na awụ na ị pụọ ụmụ nwaanyị ikpe gị na-akparị gị ihe wụ nsogbu gị ịpụọ na a na-agwa gị na di gị na ọ gbara njọ na di gị o mere ke na di gị o mere ke ị na-eri nri gị na-ada gị nwaanyị ọwanụ m eleji ụlọ anya eleghị iwu nsogbu gị ezumoshi agba m na-eji mara gị ntị biko ya bụrụ na ị ma ihe ị kwesịrị ime
gị were nwayọọ baa n'ime ụlọ gaduru ala because ama m na otu ị nọ na ụlọ ama ka m si wee kwado ọrụ na ụlọ ma otu m si wee kwado ụlọ a ga-emepe ụlọ na-ekwu ihe unu na-ekwu enwekwara ya ga-akụchiri m ọrụ a enwere m si chere ịkụziri gị ọrụ ihe m si gị wụ mara otu isi akpaso ndị mmadụ agwa n'ụzọ ana m aga n'ụzọ nwa gị nwaanyị na-aga n'ụzọ nne gị na nna gị na-aga n'ụzọ enwetu ihe a dị ihe arụ ọrụ gị motu si arụ ọrụ maka ndị ya nọ na-echi ha bụkwa ndị mmadụ Chineke kere etugozu eme ihe Agnes metụ arụ maka tọpik a kachi ya achọọ m ka mụ na gị kwuo ahụ okwu ọrụ ma ọzọ ihe ị ga-eme na ebe ị na-amaghị ihe ị kwesịrị ime dịka nwaanyị di ya lọtara ọrụ ihe ị ga-eme na ebe ị na-amaghị na nwaanyị di ya lọtara ọrụ ihe o kwesịrị imewu ya ewepụtara di ya mmiri ọja asa ahụ ya ewepụtara di ya ihe ọ ga-eri eri ka m kụchiwere ya ọta ka ị batara na alụmalụ di na nwaanyị a gee ntị lekwe kichin a ọkwakpụ nọ nga ọkwa ihe nọ nga alụloyi were waya banga na fọta ya wute obere garị anọ nga ka erifuru na n'abalị were mmiri ọkụ wụsara m ya n'elu fọtara m ya wute egusi ndị aga tatụrụ m ya mmiri buputere n'ime achọ m ikwu ya ugboro abụọ ihe ntaka ngwa gị na ndị mmadụ akparị m n'ụzọ ndị mmadụ na-ekwu na ị na-akpasụ ha agwa dị mma ị na-agwa m na ngakọworo gị garị mkpa gị wụ na a na-akparị gị agwa enwe mgbasị na m zoro ochi enwe mgbasị na enwudere mbụ na nwaanyị ọzọ ihe that's Agnes mkpa gị niile na a na-akparị gị na chi gị na-arụ ọrụ achịmọkwukwe inwere mmekwukwe ego arụsị na enweghị m nọ n'ụlọ arụ ọgwụkwọ echi gụnwa ka apụkwasị ihe Naijiria nọ na-enweghị ọrụ o ji emeke mana gee ntị oge na-adịghị anya ị ga-emecha mmadụ ka m si wee kwado ihe m ga-ekwu ihe ọrụ ga-agwụ ị ga-agakwa n'ụzọ ị ga-aga n'ụzọ ọrụ ga-akwụsị ị ga-aga n'ụzọ metụ ihe mkpọlụpụta gị n'ime ahụ ka ị na-enye mmiri lee kichin a ị hụrụ akpa m mega ọkwa na ụga na isi na nwere niile were mmiri ọkụ wụsara m n'elu akpa fọtara m ya ma ejiri egusi agbakwụ ọzọ izere gị ebe njaga m gafọrọ lele mgbe ema ahụ n'ọzọ mba ema ahụ n'ọzọ kpa mmiri ada ko ni je ha to ni je ko bi ro ke ma yi na ro ro ibo ọ ha si beburu nye na-akpa ekwentị nkuku na-akpa nkuku ogbede ha chere na eji ego amara ewu ọ ihe na-eme inwe efu onwe nke ime ogbenye ọnụ ntụ na-egosi gị ezigbo ihe na-akọrọ Obinna ka anyị imagine ihe momi na-akọ na mmapụ ndị task force ndị bịara ebe a bụrụ m na-enweghị ihe mmere ha ị kasị esi bata maka face mask akpụrụ kpuchie m ka ụdị mmeri dị ihe a ya sị m hapụ ha metụ nchekwa na mụ na ya so metụ onye nke m metụ ichefu ahụ ntaara ya mbịa m were ego mma m na-enye metụ a na-eri na-ebu maka ọ jọsị nwee opportunity iwe onye isi ndị task force metụ a na-emerizi emeri n'obodo a ebe ọla m nwetara nwoke ma m ga-egbu ya ịma agbata ihe ndị ahụ ndị anyị na-ekwu ọgịnị ya na-efi gwara m na ebe a na-anụ olu ha ole ụdị ayọ ha na-ayọ mba ya kwuekwu ihe ọlọ sọrọ ya ọkwa maka ọya ka m ji na-elekpe ya anya roketi butuo ikwesị ịdị mmụrụ ihe efume nke m ịnọ mba anyị fụrụ ihe niile ndị agọmaja efu ndị a mana hapụ ya ka ọ gaba ịbatara abata nsogbu adịrọ ya mewekwe ya nụwa ya nụchiwe ọrụ ya ike kama na Chukwu ga-akpọ ya ọkụ Chukwu ga-egburu m ya nsogbu adịghị wetu obi kama na m ga-agosi metụ amala ka isi eme ihe ị na-edozi edozi ka na-eme nna abụghị edozi na mmebi igbo onye ara ezina m datị na gị na Madam. Go again.
Go again. Madam, ọmọ kitchen ya kwa ka onye ọzọ. Aghọtaghị m. Ebe ịchọ ibu ụzọ bunye m enu, m wee bugo ụzọ bunye gị enu ma gị n'ala. Ịchọ arụpụ m, arụpụgo m gị chụna ga achụna. Onye si na m chere ịrụpụ gị? Onwe ha ma na-achụgo m gị. Achụgo m gị, achụnago m gị naba. Lee ma ọwa onye ọzọ ka echiri nye. Ọwa ma echi ka ichi nye leta ka ọmụọ. Anyị arụsị. Hey, I'll let you. Ba my lot wash. Nisi apota ho. Where is she? Shabba. As in Okwe. Okwe. Come again. Ọtụtụ ndị mmadụ abịala gwa ihe dị iche iche banyere gị. Akụkọ akwala akụkọ otu iche ibo na isi dịka gasị na ọzọ nwere. Ọladụ nyere ya gbagwara nga agba na onye awụ onye isi. Njikọ aka m gara yọọ ya. Onye chọrọ gị dee ihe dechasị ise gị laa ya ga yọwa ya. Ele ihe na yọrọ ya. Ọ kwesịrị na ọnwa anyị nwe onye ọ hapụrụ ya n'ụlọ chọọ ka mara ha ga-emezi. Afọ enwetara ego itinye aka m gbagharịa rie na ọnụ hụrụ ọrụ a na-eshekụzi eshek onye ga jipụ osisi ga-ejide shek ego nwee na-enye ihe ibe ego na ka ọ wụla iji jide ya ka ọla m ji megide agbalịala m ike m. Obi mgbanụ m okwu gịnị mere? Ị na-eme obi na-amafu m gịnị na-akpagbu gị gwanụ m biko. Di m ọma biko n'ukwu. Nkịta tara gị? Nkịta tara gị? Enweghị mee gị. Nkịta tara gị? Metụ okwu n'ụka. Metụ bara ịba. Metụ nsogbu. Metụ batara TAXFORCE ka ọ gasara ihe. Aya ga-agbafuru gị ka iju kene. Onye ọchịchị ruru aka o mezi ka ọ bụ Chukwu. Metụ jiri nwayọ maka na ihe were mbido ga-ewozi n'ọgwụgwụ. Metụ amaghị nwanne. Onye dị ya? Ọmụnụ. Ewu, aka jide gị nọ ijizi amara na ọla ibe bụ gị na-eme. Ọlụtụtụ. Ọ gị nwa dị ya? Ọmụnụ. Ị mara eche m n'ichefu na ọgbachi. Maka gịnị zini gị ịhụnanya nke m ka m na-echefu. Oge. Ọkwa mgbe ya ji gụwa ma ọwụ dị ihe taa. Kwesịrị onwe ka m esi echefu gị mana o si ọkwa m n'aka ọya ọjọọ bịara n'obodo a nọ chọọ nọ imebisi nọ ịhụnanya mụ na gị kwadoro kemgbe eri otu mana ekene dịrị Chukwu na ya abịa na nso kịta isichọ na mpaga anọ achọkwa ka iju kene onye ọchịchị ruru aka o mezi ka ọ bụ Chukwu. Metụ jiri nwayọ maka na ihe were mbido ga-ewozi n'ọgwụgwụ. Metụ amaghị nwanne ma ọ bụ nne ma ọ bụ nna. Onye da iwu ndị ọyị m ụlọ ọzọkwa ya metụ ụwa mma ele otu elu okenye m gwara ọzọkwa ya Ka ihe na-eme ebe a? Ka onye chọbịa? Obinna, ka onye chọbịa ebe a?
asị m ma enwere biznes enwere nnọọ ezigbo azụmahịa batara na m ga-ala ka mma na gị zọkọ ezigbo ego ga-ana ya. Enwere biznes ya sọsọ gụnwa na vileji agwa ga-eme biznes a na ndụ gị ị kwere na biznes ga-abịa ka ị chọrọ mbịa ebe a? Ọwa otu ụwa na-adị onye gbudoro onwe ya ị ma na anọgidere m sị na eleghị ga-etinye m n'odo mme mma na nwanne m nwoke na ezigbo enyi nwoke ga-eji eme okwu ọkwa ihe m ji gwara biznes a na ya sụọ ọnọdụ anyị asụgharịa o nwere onye mgbe eji onye oshi omemere enyi ya lee ka ngwa gị achọghị m ị na-ahụ gị ebe a achọzila m aga ichefu lee ka ngwa gị echi ọzọ m hụrụ ụkwụ gị ebe a ma egbu oge anyị mechaa biznes a wụrụsịrị ịchọ anyị gbaghara m nsogbu anọ enwere biznes ị ka na-ekwu lawa ishikwana ịnọ nọrọ ka m pụtazie ka m gwa gị ebe ọzọ onye oshi omemere enyi ya ozugbo ịma ka o si eme ọhịa n'ọrụ task force. Kemgbe m ji akpọga gị n'ụga ihe mkpọga gị ebe ka ị na-aga ịga gị ka m je ịga ga be m gị nwere ebi be nke mụwa elebi ọ gịnị na gị ịba na onye na-enwe ọyị nwoke na vileji enwe ihe oji ihe niile mpakwasị na azụ onye ka m na-akwadoro ya na werekwa nwayọ biko ọ bụ ugwu kwasịrị ya n'ukwu na owuru edozi obi ya Prometo. Jisikwe n'ike owu onye achọkwala okwu ledekwa ndị ụlọ anya enwekwa ihe mmadụ ya ya so broda metụ na-achọ ọchị ụla gbaa m okwu mgbe ọ gajiga ihe ndị niile o megide mgbaahụ egwu broda metụ pụọ na-aga ijela ebiso dobesi aka ya n'elu n'obe ka mmọnwụ na-etiri aba ọ tinye n'oge na ọ ga-akụpụ gị ebe mkpọchi ọ dịkwa egwu biko m na-agazi n'ụlọ ka anya kọrọ ka ndị ozi m na-aga biko mama papa nwaanyị ọma m biko asị m ayọ otu ọbụla m si mejọọ onye ọbụla ma n'ụlọ a ma n'ezi onye agbaghara ọ naghị adịchakwanụ mfe mgbe ọchịchị mgbe e were ikikere nyefe mmadụ si wee jidere aka ọchịchị ewere nye m n'aka ma m ije na-emejọ ọtụtụ ndị mana ana m ekwe nkwa na-ekwechi nkwa taa site tata gawa n'ihu aga m emejọ ha mmadụ ọzọ biko metụ ọmụọ iji ọnụ gị na-ekwu ihe ndị a nwere ihe si gị n'ọnụ na-ekwu ya ọmụọ na-ekwu ya n'ọkụ a na-ekwu ya na ichegharịala ezigbo nchegharị ọgwa nchegharị ụmụazị ezigbo nchegharị di m nọkwa nwa nwaanyị ị na-anụkwa Chineke ekele dịkwara gị nsogbu anọ ya nọ na ihe kwuru mana asị m ya wụrụkwa na ha enwe ezigbote nchegharị na oshi gị n'obi ama oshi m n'obi oshi m n'ime ala ala obi ka mgbazi ego eziokwu ụwa m ọzọ ụlọ ewerela ọchịchị nye gị m n'aka ịgwa gị nke ọzọ aga m eji elekọta ndị ụwa na-atọ n'ọnụ aga m eji eleta ndị na-enwe otu ọ jidere ha biko gbaghara ọ gaghị eme ahụ ọzọ
na-ekwu ya na-aba mba onweghị ihe na-anọ wee bie ya na-enwe mbido na-enwe ihe na-ngwụcha onweghị otu onye ụwa gafọrọ onye ga-anọ n'okporo ụzọ naanị ya chichi ebe ọkụ lee ya ewere mmadụ tinye n'ọkwa ya were ya na-emegide ndị mmadụ lenụ metusela nwa m metusa kwadoghị ewere obere ọkwa enye gị ka ị wee nye aka ka edozi obodo ka virus ghara inye ndị mmadụ nsogbu iwere ya na-emegbu ndị mmadụ na-emegide ndị mmadụ ọ dị mma obodo niile na-akpụ gị n'ọnụ nwụzie gị iro nwa ezinụlọ anya iro maka agwa ọjọọ ewere mmadụ tinye na gọọmenti maọbụ n'ọrụ oyibo ya nyere ndị obodo aka n'ihe eziri ya ka onye ọ bụ ya na-ekwu ụbọchị ana m ekwu ya obi dị m ụtọ nke ukwuu n'isi na njọ gị pụta chegharịa maka ihe m na-atụ anya ya kamgbe ekele dị Chineke ọrụkwa otu a nchegharị ga ya gaa n'ihu nchegharị ga metusela nchegharị ga ya gaa n'ihu ka Chineke nyere gị aka ụwa m ọzọ enye m ọchịchị n'aka aga m eji elekọta ndị ogbenye aga m eji elekọta ndị ụwa na-atọ onye o nwere aga m eji elekọta nwa m metusela gịnị mere nwa jọọ njọ asa ọwụ nne ya nwa ma mma gbawa abụọ maka ọwụ nna ya ọ gịnị kpatara ya jọọ njọ ọzọ aha nne ya ka ọ na-aza ugbo wọọla nwa gị maka mgbe echi ọwụ nwa m ka ọwụ mmadụ uju lebe nwaanyị mụ dịkwa ka na-ewe iwe nwaanyị dịkwa ka na-ewe iwe nwaanyị gị na nwunye gị Juju, how are you? Oh, Adamwa. Metu patara task force koga sara ine ayaga agbafurugi ka ijuju kene oya chuchururu aka omezi kobu chukwu metu jiri wayo maka ihe were mbido je wozi n'ọgwụgwụ metu amaghị nwanne maọbụ nne maọbụ nna ihe ọma bụ onye da iwu ọchukwu ya amaghị